Ndewo, no, and welcome to your week 22 sentence review. If the week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple: to raise 10,000 next generation Igbo speakers, and every sentence you practice brings us one step closer. So, wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Ọ dị mma. It is good. Repeat after me. Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma. Number 2. Ahụ dị m mma. I am well. Repeat after me. Ahụ dị m mma. Ahụ dị m mma. Ahụ dị m mma. Number 3. Unu adị mma. Are you all fine? Repeat after me. Unu adị mma. Unu adị mma. Unu adị mma. Number 4. O tere aka. It is far. Repeat after me. O tere aka. O tere aka. O tere aka. Number 5. Ọ dị nso. It is near. Repeat after me. Ọ dị nso. Ọ dị nso. Ọ dị nso. Number 6. Kedu ebe ọ dị? Where is it? Repeat after me. Kedu ebe ọ dị? Kedu ebe ọ dị? Kedu ebe ọ dị? Number 7. Ọ dị ọkụ. It is hot. Repeat after me. Ọ dị ọkụ. Ọ dị ọkụ. Ọ dị ọkụ. Number 8. Biko, wetara m ihe dị ọkụ. Please bring me something hot. Repeat after me. Biko, wetara m ihe dị ọkụ. Biko, wetara m ihe dị ọkụ. Biko, wetara m ihe dị ọkụ. Number 9. Ị nwere change? Do you have change? Repeat after me. Ị nwere change? Ị nwere change? Ị nwere change? Number 10.
Ọ dị arọ. It is heavy. Sometimes you might hear ọ na-anyị arọ. They both mean the same thing. Ọ dị arọ. It is heavy. Repeat after me. Ọ dị arọ. Ọ dị arọ. Ọ dị arọ. Or ọ na-anyị arọ. Ọ na-anyị arọ. Ọ na-anyị arọ. Number 11. Ọ dị mfe. It is light or easy. Repeat after me. Ọ dị mfe. Ọ dị mfe. Ọ dị mfe. Number 12. Ọ dị arọ maka na ọ dị nnukwu. It is heavy because it is large. Repeat after me. Ọ dị arọ maka na ọ dị nnukwu. Ọ dị arọ maka na ọ dị nnukwu. Ọ dị arọ maka na ọ dị nnukwu. Number 13. Nri dị ọkụ ma dịkwa mma. The food is hot and it is good. Nri dị ọkụ ma dịkwa mma. Nri dị ọkụ ma dịkwa mma. Nri dị ọkụ ma dịkwa mma. Number 14. Ụlọ anyị dị nso. Our house is near. Repeat after me. Ụlọ anyị dị nso. Ụlọ anyị dị nso. Ụlọ anyị dị nso. Number 15. Ego ole ka ọ bụ? How much is it? Repeat after me. Ego ole ka ọ bụ? Ego ole ka ọ bụ? Ego ole ka ọ bụ? And that's a wrap for this week. 15 sentences from week 22. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbonow.com. Abụ nwanne gị nwanyị Yvonne Chioma Mbanefo. I am your sister Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.